n'ọmụhọ nwa afọ ama na afọ ime nye ego nsogbu ejekpata ọgwụ na akwụkwọ ọfịa nga ya n'ọkụ ọmagolo dị akwa ya kpata nga ya n'ọkụ ngwugwu ya okwu gwa akwụkwọ ahụ okwu kwuwasị ya okwu wezile gaa n'afọ nwaanyị ị na nwaanyị ime anya n'afọ ife na-afọ ya na-enwesị akwala na-esegasị n'afọ ya na-akpọ nkasị ọbịa obisi ya ọmagolo nke na-aga n'ebe dị aṅa ụlọ akwụkwọ ahụ na-aṅụ ya n'afọ ahụ na-aṅụ ya na-echie n'afọ ahụ echie na-ekwu okwu keta nwa ha gbadaba ọ ya acha aka nwa ha pụta site n'akwụkwọ dị n'ọfịa ọ gwara okwu onye usoro n'akwara ahụ wee na-agbado nwa ha usoro akwara ahụ na-agbada kata otu isi ọpụta ihe niile wee ndị gboo ma site n'ife nke Chukwu nyere fa n'oge afọ n'agụ jere na akwụkwọ ọbụla chaa ọkpata ịba bịa o jee n'ọfịa kpata akwụkwọ n'ọfịa mkpokọta ya ọnụ sinye n'ite gbadie ngada na ebutuwe ya kpudo akwa n'elu ya kụnye n'imi kụnye n'ọnụ kụnye n'anya kụnye na ntị ịba na ufe bụ mkpughe dịrị fafa maala ọfụma na-ekpe ikpe na-agụụ lọọ n'ụlọ akwụkwọ kpee ikpe di na nwunye kpee ikpe obodo kpee ikpe ụmụnne kwuo eziokwu ha kpee ya ọfụma kwụrụ gem onye na-egwu fụ na eziokwu n'okwu ọhala ha ekwu kịta ị ga-afụ ụmụnne na-abụ bọbọrọ ya ha na bụya ejebe kọt ikpe ụfụ ndị gboo afọ famalụ alụ ụzọ dozie ụzọ ọfụma ụzọ ya aka nso isi jebe ụzọ ya aka nso isi je n'ubi ije ya aka nso isi je na-apịa dozie ya ha ụzọ akwụrụ gem ife ụzọ ife na ya ka nso isi je ebe ahụ na-arụcha ụzọ na-alụghị agụ injiniarịn efu n'ụzọ ochie ahụ fa ụwa n'oge gboo afọ ka dị n'otu obodo wee lụta ata awụbeghị ụzọ kia nso ichekwa ifukwa na ibugolo ụgbọala ịma na-eji ebeta aka wee ka iwere ụkwụ furu ụzọ ahụ ndị uwe dere ka ihe esi iburu ụgbọala chọọ ijebe ọgọ ibusi ụzọ tere aka ụzọ oyibo mana mgbe ị ga-eji ụkwụ jie ịchọọ ụzọ ndị gboo debelu gboo ụzọ esi ejebe nna ya ochie ịma anwa bụrụ si ụzọ oyibo wee ji fụ na ọtịka ihe ji ụzọ oyibo ji wee eji ejere si na ọdịmma iji ụgbọala wee gaa mana mgbe ị ga-eji ụkwụ wee jie ịchọọ ụzọ ndị gboo wara na-agụ ha akwụkwọ isi ụzọ aka nso akọ na ọ gagidegidegide ọmaruo ebe ahụ na na-emesi fụrụ onye akachacha nso faso ife nke mmụọ wee bi n'oge fa mfama maalụ afa ji niile maalụ ụdị ubi ya ka ọ jide otu adịnye ome ọfụma na-agụrụ agrik enjiniarịn fana ubi a ha nwere ubi a ga-eme ji ọcha na ubi a ga-eme ede na ubi a ga-eme ọka na ubi a ọ ga-eme ọna na ubi a ga-eme na-agụghị akwụkwọ chaa ọmagolo nne ubi a anya ọmagolo ụdị ahịfịa na-epu na ya mara ụdị ji a ga-akọ na ya mara na ubi ata na-akọ ihe n'ọnwa ọ gaghị eme na-agụghị akwụkwọ ndị ofu agadi nwaanyị na-atụkọ ọkwụrụ na akwụkwọ o tinye ofe onugbu ị ga-anọ n'ụzọ ete aka n'isi ofe ahụ ka ọ na-esi ma na nne anyị ochie na-esi ofe onugbu ihe a na-ebute akụ naanị isi ahụ ịbata ofe onugbu na-esi n'eziokwu